Otu ahụ na-ahụ maka ịhụ na enwere udo nakwa iweta mkpezi n'ebe dịgasị iche iche na njikọ aka nwa amadi ahụ na-anọchite anya ọgbanta nkwado Idemmili North na South n'ụlọ ọgbakọ nnọchite anya etiti bụ Honorable Uchenna Okonkwo achịkọbago ọgbakọ nkụzi were otu ụbọchị gbadoro okwu kpọmkwem n'ime ka ndị mmadụ kasị ndị eji okwu ha agba izu ghọtawanye nke ọma ihe dum ha tosiri ịma maka ọnọdụ ihu igwe. Ebumnobi ya bụ ọgbakọ ka akọwapụtara na ọ bụ nnọọ iji wee mee ka ndị mmadụ matagasịa maka ihe dịgasị iche iche nakwa etu ha ga-esi wee na-akwado onwe ha n'ọnọdụ ọbụla, n'ihi na dịka ha si wee kọwapụta n'ọnọdụ ihu igwe na-agbanwe bido n'oge ruo n'oge. Ka Ịfụnanya Okonkwo kọchapụrụ gị akụkọ a. Ya bụ mmemme nke a kpọrọ isiokwu ya ibinwu n'oge nwere mgbanwe ihu igwe nakwa inye nkụzi gbasara inwe udo tọrọ atọ bụ nke mbunuche ya bụ inye mgbasa ozi nakwazi nkụzi gbasara mgbanwe ihu igwe bụ nsogbu na-echekarị obodo dị iche iche aka mgba n'oge dịka oge a. Ya bụ mmemme bụkwa nke kepụtara ohere ka ndị sonyere na ya bụ mmemme nwee ezi mkparịta ụbụbọ gbasara ụzọ dịgasị iche iche ha ga-esi wee binwuo ma jikwa ya bụ nsogbu metụtara mgbanwe ihu igwe. Honorable Okonkwo nke onye nọchiri anya ya bụ Chief Romeo Anyịsịa mere ka amata na mbunuche eji hibe ya bụ mmemme bụ ka akụziere ndị mmadụ ụzọ dịgasị iche iche eji enwe udo tọrọ atọ nakwa ụzọ ha ga-esi wee gbanarị nsogbu metụtara mgbanwe ihu igwe. N'okwu ya na ya bụ mmemme, eze ọdịnala obodo Obosi Igwe Chidubemiweka nke atọ kọrọ ya bụ mmemme mgbakọnata maka inye nkụzi gbasara udo dịka nke dabara adaba, ọ kachasị oge a oke katakata juru n'obodo anyị dịka enweghị ezi nchekwa, agụụ nakwa ọtụtụ ihe ndị ọzọ. Mere ka amata na ọ bụ nnọọ nke dabara adaba maka na ọ bụ udo ka a ga-eji wee buo agha dị egwu megide nsogbu a na-enweta na gburugburu. N'okwu ya, onye kwuru okwu pụrụ iche ma bụrụkwa Deputy Director nke ya bụ ngalaba na-afụ maka udo nakwa ikpezi okwu, Maazị Chukwuemeka Mba kwuru okwu n'isiokwu akpọrọ ibinwu na kansụl Idemmili North na South nakwa gburugburu ya, gụpụtagasịrị mgbanwe ihu igwe a na-enwetagasị na gburugburu nke na-emetụta usoro ibi ndụ ndị mmadụ, gwazienu onye ma onye ọbụla ka akpachapụ anya maka akparamagwa ha na-akpagasị na gburugburu n'ihi na akparamagwa ọbụla bụ nke na-emetụta gburugburu ha. N'okwu ya, eze ọdịnala obodo Ojoto Igwe Gerald Mbamalụ, onye Chief Anyịsịa nọchitere anya ya, President General obodo Idani Injinia Paul Okoye nakwa onye ji okwu ya agba izu Oriakụ Amaka Ụzọdịmma kọrọ ya bụ mmemme dịka nke dabara adaba ma bụrụ nke ga-enweta mgbanwe nye usoro ndị mmadụ si ebigasị ndụ n'ime ime obodo ha dịga iche iche. Ha tụkwaziri Honorable Okonkwo maka ichepụta ya bụ agadaga amụma, kpọkụzienu gọọmenti etiti ka ha bụrụ ndị ga na-ekesara ọha mmadụ nri ma weta nchekwa bụ ịgba. Ndị isi hibere ya bụ mmemme nke gụnyere Oriakụ Kubura Shedu Chukwubike Okoye nakwazi Deborah Ogbeka kọwaziri ya bụ mmemme dị ka otu n'agadaga mmemme dịgasị iche iche Honorable Okonkwo na-achịkọba nye nkụzi nye ndị bi n'ime ime obodo n'ụzọ dịgasị iche iche ha ga-agbaso iji wee nweta gburugburu gbukpoo na oyoyo. Gwazianụ ndị eji okwu ha agba izu ka ha were ya bụ mmụta ha nwere wedaa n'ime ime obodo ha dịga iche iche ma kwe nkwa ijigidesi ya bụ amụma aka ike. Inyefezi asambo nye ndị niile bịara ya bụ mmemme bụ nke pụtara ihe na ya bụ mmemme dọtara ndị President General obodo dịgasị iche iche dị na Idemmili North and South Constituency. Ịfụnanya Nwankwọ n'akụkọ ụwa ABS.